na-aga ya na-atọ anyị mana agbaghị ha ọ na-atọ anyị ekwere kaadị tufuo ekwere kaadị megịrị mefuo ihe ị ga-erite nke ahụ 50%. Now, abịakwa okay 50%. Ọzọ ụkwa creativity. Ọ nwere ike ọrụ ndị metụtara nụ nwere ihe dị ka apụ ọfụọ ihe ọfụọ ha na-eti o gburugbere 20% na-aga ọkwa obere o nweghị ndị wepụtara apụ ọfụọ ewepụtara ọkwa nke ahụ nke e nwere enwe ochie ime ihe remix ọ bụrụ ma ya akpọ remix ime ihe remix ị gaghị enwetacha ihe otu ahụ ọ nwere nwetara nke ochie mee ya remix na-atọ ụtọ nnukwu eme ya remix anyị nwere elu maka ọ bụ mgbe ahụ onye na-abịagazie ọsị abụrụ kpacha ebe nke a ọ kewara ebe ga-esi pas wee n'aka nke ihe ogbugbu 20%. Then abịazie timing ka isi wee na aka ya aka 10 minutes ịma na ọrụ 8 minutes akọrọ mgbe ya eke 10 minutes ga-ewere 12 minutes agbada nkịtị ọtakịrị na-aka akara atakịrị na-ejiri aka ụzọ ya so nke a ka ọ ha n'ọnụ wee na-arịọ ụlọ osisi ike dabara ọda imeta n'afọ afọ ọzọ ije gbanwee ebe ndị ọfụma ewee na-eto eto udo dịrị onye ọbụla. Thank you. I hope you are ready. So, I'm going to Godian Youth Brother Station, the host session. This floor is now open for you to come and display your whatever you have. Thank you. And I could walk in, but people not going to I'm going to that's next movement.
You can clap your hand, keep clapping your hand. That's tradition of war. That's otherwise. Give them now a round, clap your hands, hit them again. It's not easy. I believe it's already in your mouth. The station that brought back this cup for contest. This is no other station other than of him, Abba Station, the defending champion. Clap your hands, everybody. Please, your hands.
Please round of applause for the together. The next session to take the stage is Opo Station. Ndị Opo, ndị headquarter anyị.
Round of applause, please. People not gonna ndị ọzọ anyị anabata ugbu a ga-awụ Ebulọbịa steshọn. We don't allow any other camera standing up except their group. I'm another man camera. Our topic of this, our drama book, the lost souls that was returned. We don't know. Madam, I have a more. Now she says on. Help! But I'm going to do I can't know what you base on, or by a man, I also want to Yabatawa. More. More. As you can make a name. It was the name one. Great man, President, like that, they will not see you more. They might contain animal against it. So, contain against Sarah. Yeah, they were the Bishara. They release their container. I can't see them back in name. We will like, yeah, 100 million in my heart. Also, back and down. Now, we're going to see that video. Yeah, you're even in the Yogi.
unu wee mere ya ibe niile ọ yọrọ unu ya wee bịa ka ọ dịdị unu ozi ekene a sị m adịzakwara ụlọ mgbịrịgba na mgbịrịgba mma ha nyiro na-atụ ụjọ ọganụzọ a na-alụ ozi ọ napụrụ ekwuchi ọrụ ọta bụ ego ọna ị na-atụ ọta ji okwere ike ekwe ka oge ọtawa fụdụ ọrụ nke ya a kasịrị ike n'ajọ ọbịa kasịpụta ike n'ajọ ọbịa ka ọbịa dị afọ ike dibịa bụrụ ọsọ bụrụ dibịa ekele ka m na-enye ụnụ dị eme n'isi nwụrụ nwoke mmụọ ana m anyị niile na-ekwuji echighị m eyi nwa bụ ụbọchị dị mma ihe na-eje n'abalị ukwu onye ha akpọgo ọ bụrụ ugodo ha ga mmiri aka n'anya agadi nwaanyị bụ kwụsịrị emere nwa ihe mere nwa ya eme ya gasie onye si bụrụ gaachị gụrụ oke ikuku ekwu okwugo ya ọnụ ya gasie na ọfọ eji a na-awụ isi ije kweduwe aja na adịghị eje nwa ana m anụ ihu na-ekwu uche chi m ọṅụrụ ife dị ọdịnala ya adị ọdịnala ya adị ekwekwe mụ na akwụkwọ n'ihe dị ojisi m na ọdụ ọcha na nkwuo ekwusie ya ike na ọdịnala ga-adị ngwanụ nsogbu adị ụbọchị nta chọọ n'obodo nche Competition na side ndị ụka ọbịa ka e wee na-compete Our Lord is good. Jesus name. Amen. Biko nwanne m nwoke na nwanne m nwaanyị ka anyị baa n'ekpere anyị ka anyị nata isi wee kpere In Jesus' name. Amen. The mighty name of our Lord Jesus. Amen. Continue to know. Oh, Heavenly Father, that the air of our Lord, our Lord, our Lord, don't I need shit you now, one time we wake up and say, nobody will not. We do want to actually go to in Jesus' name. Amen. In Jesus' name. Amen. I'm from Overcook in your father's school. Of that, we ended the store in here and you see that business. I got done is new known. I met the young man and make it out. Dig a one of them. Yes, Lord. Yes. Obviously, I my prayer warriors. I got to take my night. Yes. Go those problems that solve in Jesus' name. Amen.
mighty name of our Lord Jesus Christ. Amen. And I have the good news, you know, when I will take care. I have done this, you know, but one night, the mighty name of Lord Jesus Christ. Brother, God's one take it. That's all God can do. There is one that take us away. In Jesus' name. Amen. Jesus will pausa, he carry one more. Jesus will pausa, he carry one more. Last week gara ke hene ni. Ne je ko na ke pastor kan kana le. Ke mana sisi ne business mo ye na. So then kamanu ni mi si. An we ku ko ko. Ije na ke pastor. Na ke pastor kendo gini. On kendo ndo oka ndala bia. Ine je. Sisi mo wele zuwa agbago nku agobia ka ndowe gabi ya ka kuzele gusoro ordinana Yesu no ordinana ba ka iji anga agbago nku Wani kan mu an sai din ke ga bo na pastor agbago nku nna usubado iya na ka ga na ke odogu aje na So pastor apụghị ego gwa ya put. All she says all. Okay, Jesus, John. Biko chere ka ndị gba mkpa okwu. Dibia nwere protocol officer. Eze mmụọ. Iman aso Oko sharing. So say my friend that never in Muka money and and ever since money and line, Diana had a zero of course I see Abia Mona Jegaya Ngusi Sikan Bore. Watching America in the pool. Second. I get you otherwise. One. Gịnị ka unu mebisiri n'okpukpe nna unu? Ọzọ awakwa. Eze mmụọ
ike enyi nwoke si wee kpata m. Ọ kwanụ pastọ bịa be m, o nwere ụmụ ihe a ndị nna m dozi. Mana adịghịkwa m eje ebe a na pastọ kọwara m si ya na o kwenyere ebe ekpuchiri adịghị emepe emepe. Ọsọ bụ na ọ ya rere eji. Jee na mkpọtakwanye ya nwere nwe weta mebisiri ihe ndị a niile. Nwa m kelebe chi gị. Ọwụ ma ndị ichie ebonere gị onu. Ebonu. Eji ebido n'isi, bido na ndị ichie, guzowe igwe n'ọnụ. Na-ekwu ude a na-ekwu okwu si ikwu nne gị. Ude a sị na ọ ga-eme gị eze, na ọ ga-ebunye gị obodo oyibo. Eme ngwa ngwa eme hala ọdachi. N'ibe m na-agwa gị nwa m, eji ebido na ndị ichie, guzie igwe n'ọnụ. Gawa n'ude a, wee jụọ na Anambra ndị nna ya. Ife m na-agwa gị, ọ bụrụ na edozi ebe ndị a, nwa Chinemere ekwe enwe ife na ụzọ ndị ya, ọsụm eziokwu ngwa ngwa. Nwa m ịnụ ibe m kwuru, mma agwa ha ibe ihe egokọta. Ịnụ ibe m gwara ha, ịgọta ewe medoro ibe ndị a niile. Ndị ụka eme n'ụlọ alụ. Ndị ụka eme n'ụlọ alụ. Ebe isi na-acha mma mma. Ebe isi na-acha mma. Akpọkọ ha ebe na-asụ ma gaga. Gịnị na-eme? Mana o ya adị na mma. O ya adị mma. Dukwu mma agwa ha. Ị bụrụ ndị pastọ ha na-eme ya na-eme ihe goligoligoli. Ego ka ha na-anakawa ha. Ego ọgwụgwụ akwụwara. Mana jee ga okwu na-akwụ aka ata n'aja. Oge na-adịghị anya, ndị pastọ ahụ niile ya abata n'ọdịnala. Soro ya wee kwụwa ọgwụ ahụ. My brother in Christ. My brother in Christ. When the monkey, they can't still see the church. So if I want my brother, Ogaki said, it's the guy still see the much in the camera. One kind of target. I want to get of target. Kita nak akan ada. Ayah baru dari pasta ini, apa nama? Ena na-ejuzi mba ofesi ka na-eje eke gburu ọbịa. Ị gaghị aga ọ na-abụọ ka o mechaghị ihe niile ahụ na-eje eje na-abata. O bụzi ngwa ike were bịakwute eze mmụọ ka o kelee ya. Oge mgbe ọ bịakwara ọgbọ ha ahụ otutu. Ugbu ha ahụ otutu. Werekwe nwayọọ. Unu na-anya ugbu ọ na-anyapụsị aka ọfụma n'ọrụ na oziọma iziri m na ka izu onye m ndụmọdụ wee sị ka ndị were mmanya nke a wee kene gị ọgwụazụ mmanya nke a ka ji aka njikọba moto bụ ezi mkpesara isi ka nweta ndị ga-ezi okenye ewetara mmanya oyibo mgbe ọ na-abịa n'ụlọ oyibo ibe ọma mewe nwa m o chetara ọchị ọgbọ ya abụghị o chetara ochi ọkpọ papa anyị ihe na-eje nabata ụgwọ ya ha abụọ gị nke i chetara ọdịnala dị nna gị mpa na-agọzi gị na-etukwa ego igwe na ekene na afọ na mkpọ ọ ya dịrị gị na mma nwa m na dịka ya nwere iko unu n'anya na ọ na-anyazi akpa one side. Oge mbụ ọ bịabụrụ ọ na-achọ ihe a na-eme onwe ya.
Para o gol, não tá não, né? Ok, passa a mensagem, então, preso. Olha lá, eu vou ler a guarda. A passa atrás, tá louco aí. Como apoia de meu. Ọzọ ọ mara onye dibịa bụ ọbụma otupu ihe ha ka ọmụkọ ebe ọkọ ọbịa gịnị ka ị chọ bịa gị na-agara ọgwụ ị hara ụkwụ ka ị na-azụ na n'ime eri Jizọs na anaghị agọzi ọnụ ole ka ọ na-anọ nwoke onye ọcha ndị ka ọ nọ isi dị n'akụkụ eji akụ ya isi n'ala gbara agwọ ọnụ Jizọs ememere Ije eme aga onye na-azọ ndụda na-ezọ n'ego oke ha ga-ezukọzi n'ụlọ niile kpọtọkpọtọ ga-agba n'efu efu Eze-Ana was the protocol officer. Odegwu nwa afọ nwa cheta nna odegwu jere mba nwa ndị Igbo ndị Eze-Ana ọkpara nwoke anyị matụrụ n'abụ ọkpara ya onye anyị agbọdụta bibisi eji anyị niile na pere Para ihe pasa na amakwanụ ihe were akwara pasta anyị ma ya nọrọkwa n'ebe a Eze-Ana onye ochie pasa na-achị ọchị dị arụ ndị mmadụ arụ nwa m idotere okwu gwara gị ụbọchị bịara n'ogene a gwara gị si gị na ndị pastọ ọhụrụ niile na akụkọ n'ụlọ agbochigbu nwoke onye ọbịa Jizọs na aba nche niile ga-eme echicha megide mkpata n'ọdịnala Eze mmụọ biko ayọ ka m ji bịa. ọ na-awụ ochie dibịa tụọ atọ dịka ejire mmụọ n'ọnụ Eze mmụọ biko ayọ ka m ji bịa. ọkụkọchiri ụbọchịrị ntara nwa m isi bụ karịa eri azụkasị ọrụ oyibo nwa m onye sọ wụrụ ya ọ bụrụ ya ome gịnị ọ dịwala gbuo ọdịnala chọrọ ụka bịara abịa and onye akụ ka esi wee nakwa agwọ na-agwọ na-adị n'ihu na-eteghị anya eteghị aka ihe ha bụzi ihe gbasara ụka ọbịa n'obodo a otu a sikwu ego esu edo ga maka ya na aja na anyị amụtago nke bụ eziokwu fụna uru bara ọdịnala tata anyị alaghachitego n'ala nna anyị alatawo n'ala na ụwa
majestically entrance. Okay. One of the I told you and this father, you don't miss it. Okay. I'm going to want it out. When am I going to do that? Now, put out on the house, and I'm going as they are taking their leave, Okija Indiana Station should get ready. After Okija Indiana, all stations take note. All your biomassers will come in to give us a soloist performance. All the biomassers, get noted. After the last station, all the biomassers get ready. Each biomasser will come here and perform. Since someone let the soloist, yeah. So all the biomassers will get ready and do that. That is the demand of the panel of judges. While that is going on, little refreshment, people join us, put something in your stomach, name something on before we go to the proper lunch. Okay? I'm not calling on
Yana was in a penalty. Penalty. Yes. I saw ndị kwaya ka ha pụta anya anyị onu ihe a ji bụrụ ndị expert. Nwere ihe anyị na-atọkwa. Time ọ ga-akarị 5 minutes. Ị mara okwu ihe enye anyị nnọọ na ụdị ahụ ihe enye anyị ka anyị nụ ya wee na-eme ihe anyị na-eme. Thank you. Okay, now I keep about another choir master. Over here, at that station, we could not go down.
Thank you so much. Please sign to the reminder. Because also a part of the culture. Yes. They can't go out of the look at competition. This is our day. Because God is just be patient with us. Walk up here. Walk. Onye ga-enye anyị nkọwa o nwere ihe fọrọ na ya, o nwere ya ga-etinyekwu ọ dị complete. Ọ dị ka maka na-akpọzikwa afa. Ọ bụrụ onye hụrụ ka mkpọ ya ka ọ dị metụrụ m igwe aka ka mkpọ nzimaka ibe ya edozi oke abụọ kasịrị. Nwaanyị nke pụtara ebe a asụ ọkwanelụ etu ndị omenala si akwado. Unu na-esi anyị egosi kwado ọ gbara ụgbọ nwaanyị o juru eju na ihe ọnya n'olu ọ pụtara ebe a ka nwoke ndị ndị anyị na-eme Akwụkwọ aka ebe a a na-asụ n'ozu etu ọ na-adị n'olu Chineke. Ọ dịka onweghị na-ekwu okwu ebe a. Ọ dị maka nwaanyị na-adị nọ ya ka jide ya. N'ezie nwakọ karịrị abụọ ebe adịghị ọrụ n'ezie ihe gosikwado ozu na nwakọ ya bụ ihe na-egokwara ndị mmadụ ebe a na-atụbeghị ya na mba oge na-asị na
Yes,
organizing committee of the youth, most especially TPL, Nemeka Obinga, and the chairman of the youth, ASOS, Eze-Ana. Every religion that wants to really make impact in the world, government really make activities. All activities they make, every organization they are going to. Please, that's nice. All these type of activities need their cash, people's mind, both the young and those growing, and those who want to associate with the religion. And yet, all moments in Godian religion. So, with the new executive member and the views of the youth, and when a lot of things have to go through. So I get every year and wear a kind of activities for the year. And most of things I got social media, Facebook, Twitter, and other media. And the rest of them, because without media today, we're being very illegal. So, you know, all the very interesting, and most especially, the resource persons in every day you keep learning. And when you stop learning, you are dying. So you open your mind and you go take your time and get facts in your book. Every time you general look and then go to diary, JP. The major thing is that here and my diary. You never know when you need it. So I'll make an organizing committee. They deliver the judges. I know they are busy. And I'll be happy that this result is not declared today. Onye na-aga na-ezumezu ụlọ nsọ anyị ijiri anya gị were ntịrị nụrụ ndị ga-egbu the cup anyị ma the last time duburu cup ndị Aba enyeghị anya nwere ike shift to another station. So ọ ga-enyere the judges a lot of time and latitude for them to sit down and be able to come out with a very good result guarding women and everybody can like here. So I'll make an engineer to know the role now I'm going to echi ụlọ ọgbakọ mbabịa ụlọ ụka ebe a ga-eme combined service of every station ga-abịa ebe a were ntị ha wee nụ ndị mere mkparị first, second and third nke bụkwa ọba wee na amụkwa na owere ego a mere attack to this cup. So echi ya adị mmadụ ịbịara n'oge anyị eme niile n'uju ya were mee were aṅụrị wee na station anyị dị iche iche. Once more, ana m ekele ndị niile the organizing committee and everybody that was here to praise the occasion. I am happy. Echi ga-awụ oge ụbọchị na ya bụ onye niile nwanyị na-ebi ebe echi were anya were ntị anụ ihe ga-eme. N'ikpeazụ a na-ekele onye ọrụ ya ga-adịrị onye ọrụ ugbu a na ndị niile ebido maka ohere nke a wee na-ekele ndị isi niile, the chairman board of trustees, the high chief priest, na ndị otu ya, the justice of the nature's laws, onye isi ndị youth, ekele m gị, na-ekele ndị nze na ọzọ dị ebe a, ofere na agbọghọ, na-ekele ụlọ, na-ekele na-emere ụlọ ihe, na-ekele na-edu ụlọ ije, nnọọ n'uche. N'ụbọchị nke taa, sinsi nya ka anyị jere ije a wee na-aga, ihe dị iche dịkwa na ụdị nke afọ gara aga na ụdị nke afọ a. Azụlitekwara m obere, azụlitere ihe nne wee na-enye the chairman of the youth ekele na ndị organizing committee ya, kama o nwere nwe ihe dị iche, ihe na-agbalite na na-eche njiaka. Mgbe ọzọ ka anyị na-ekwu agaghị emesighị competition dị otu a maọbụ mmemme dị otu a, ọ ga-adị mma ka eburu branch niile, ihe onye branch a maka branch ọzọ mara ya ihe otu esi eme na otu ndị ga-akpọ resọt ga-esi na-akpọ resọt. Anyị ga-achọpụta na ọtụtụ mgbe ọ dị ka iwu esi edowe otu ị ga-esi
bịara nyetụ nwa nsogbu anyị na-ekwu ma ọ ga-abụ onye ọbụla ghọta chairman youth ghọta ndị so ga-aghọta maka na mgbasa ozi ụfọdụ anyị chọpụtara ebe a nchapụ nke anyị nọkwa ebe a na-agba Naịjirịa anyị si manejite ebiko were dị otu ahụ maka na ọ naghị abụ taa emeteghị taa echi a ga-emete karịa anyị na-ebia na nke ndị ihe dịka anyị nwere fashion parade na fashion parade a bịakwara nwee atụmatụ otu a ga-esi cheki ha ndị anyị ga-asị ndị ka yiri akwa dịrị ihe a na-ekwu ihe akara kwuo okwu ekwu ihe dịka ịgba nkwụ nwaanyị anụnụ nwaanyị kedu ka o si adị kedu ka nwata nwaanyị tolugoro ịlụ nwaanyị na-esi ejike ọ bụrụ na dịka n'obodo dị iche iche na mgbe gboo ma nke mgbe gboo kpata maka na ọhịa afọ dị n'ihu kwa mmadụ ugbu a gwa mgbe gịnị mgbe gboo ihe anyị na-ekwu ka nta ghara ịna ha jikọtara na-apụta otu o si ekwesị na otu nwaanyị ga-esi na-eme ọtụtụ ebe o nwere mgbe a na-asị na a ga-agba mgba ụmụ nwaanyị bịa họrọ onye ga-aha na nke ga-ahụ ha ụfọdụ oge asị ụmụ nwaanyị ga-abịa jikede anya ka m gwe okpere mekọrọ ịlụ nwaanyị anyị mekọrọ niile anyị ahụ ọ ga-ewute anyị gachi ije niile a onwe ha di na nwunye gara n'ihu n'otu a ọ dịkwa onweghị ọhụrụ ọ dịkwa ọcha akara niile a enwe ahụ njikọ aka nwoke na nwaanyị ọtụtụ dị iche iche ọkwa ihe ọ bụ ụmụ nwoke ọ bụrụ na achọrọ nwaanyị nọ na alụdị ebe a n'ime a na-agakwa ha mere nkala dị otu a anyị hụkwara ya anyị gba akịrị onye kacha anyị bịa maachị ya na branch maka ha si na steshọn wee bịa mana ọ bụ emetu anyị n'oge anyị rịọ chairman gosi ekesi ahapụkwa bụ ndị ọzọ anyị hụrụ o nwere ndị ara agba dị egwu anyị sịkwa ka ebe rekọgnaịz ya chairman nabata nụna isi gara bata o thank you nke ahụ bụ na fashion parade ọga anyị bịa na nke ndị choristers and distresses ndị isi o nwere ndị haziri na branch dị iche iche payamasta o nwere ndị haziri anyị anyị mechara kpọọ ha ahụba nọ digresive esi nkọwa akọ gosigapụ ya dịka onye agbakasịrị ahụ ọkụ ya gwara m ka m na-eme ka nọ digres akọrọ ete omume na enweghị time dị mkpa na payamasta pụtara anyị mechara ebe a na-abịa kwuo ewukwe gosi olu ha ha ji achị ndị ha na-achị anyị hụchaa ya anyị gbakọrọ branchị tara anya ọfụma mana anyị metụkwara aka metụ aka n'individual ahụ ndị payamasta mere ihe ahụ anyị metasị chairman na ndị otu ya ha bata otu ọ na-esi maneji emere nabata na ya ọ naghị agụ taa mgbe ọzọ na-eme ya zi ụdata ọ bụghị abịazi ebe a na-ahụta ebe a ka a na-eme decision ụ na-ebucha aka ka ọ ga-adị so ọnwụ na-eme onye nkịta mgbe biko n'ihe ejikwere n'obi ọ bụla bụ onye isi chairman of this planning nnapụ ya mmemme a na-aplan ihe ga-eme ka ihe dị mma bụ ya agara m fụ na pastọ niile ha kpọpụtara ihe na wepụta ha ka ha pụta bụ maka na ndị Aba na-aghọ aghọ too much ndị Aba na-aghọ aghọ too much ihe ejiri na-akpa ike na nke mbụ ka ha mepere ebe a nwere akpa ike ntị anyị ndị ọkarịara na ha ga-enwe tii ka ihe ahụ ha na-eji ahụ ihe ahụ nwere ike na-eme gịnị ka o zuo ọha ọnụ mana payamasters niile ga-anọkọzi hazie mara ka a ga-esi gaara ahụ na-akụzi ihe gbasara abụ na abụ ndị kwaya pụtata ihe onye ama ka onye amara ya ọ dịghị otu ahụ gara ego ndị ama ahụ mgbe ọbụla ebukwa otu fọmụla pụta ka fọmụla ahụ ndị uru dị na-ejikwa pụta ka fọmụla ahụ agagoro ndị ọzọ obodo ka fọmụla ndị ọzọ obodo ahụ agagoro ndị ọkịja ọhịa anyị na-eru mgbe ọzọ nke ka ji họpụta ha mgbe ọzọ a ga-enwe ntị jee nkụzi dị iche iche wepụta kriteria a ga-eji wee mee presentation ebe a ọga ọfụma ụzọ na ihe ejikwara na-akpọ rizọlt a ọ ga-awọ na-aga nke na-aghọta ka o si wee mee nke ikpeazụ mana ọnwụ ya ihe anụwa bụ
abịaziri na nke bụ ya ọkọkọ ya bụ prọpa anyị nwere 1 2 3 4 5 6 7 ụzọ asaa eji wee na-akọnsida ihe onye kara metekarị anụ. Nke mbụ bụ unu siri were maachị out ma mara amara na marching out bụ n'ụlọ ụka otu isi amaachị apụta iwepụta abụ n'ụlọ ụka. Ọ dịkwa iche na mgbe ị na-amaachị mgbe a na-eme traditional wedding ụnụ ma ọ bụrụ na ị were otu esi amaachị out na ụlọ ụka wepụta nke traditional wedding igbebenye ụlọ ụka ji nchekwa ya ọwụ nke ahụ bụ 5% inweta enye gị. Abịa na composition otu ndị na-apụta n'ụlọ ụka obi ọha ịbịa na akwanya chi a ka ha si aga apụta na ụdị ha na-eji ọ bụ ije ebe a were dị na ọnọdụ ndị kwaya ga-eyiere anya akwa ndị Pentecostal gị na onye jiri akpụ akwa ATR African Tradition ọ gawa okwu ụlọ na ha ekekwe ọkwa ihe ndị a ga na-echere anya wee na-aja ọdịga na ọwụ mmetụ na-asị chairman anọ n'ogbe ahụ metụ na-emere ka otu igwe ya adịkwa composition composition enwere composition bụ ise na dressing code na composition mgbe unu anyị na-akwa apụ n'otu isi dowe njikwe njike isiri kpa isi ma ndị dere uru anyị nabatachara ya ọmụma anyị unu echere anyị na ndị ọcha votu anyị nwụ mmadụ mana anyị na ha votu ụnụ mana nwere na-acha blu ụnụ nwere na-acha blu ụnụ nwere na-acha red anyị na-enweghị ya si gị jide ka iji maka onye asị ejide ka oji ọ na-eme nke ọma afọ ọzọ ị ga-eme karịa ka isi eme site ugbu a ruo mgbe niile ebighị ọ dị mgbe ahụ o yichara isi agụ n'ụlọ tụọ na-ewe chụrụ ụmụ agbọghọ abụọ wee pụta na magwere the Best Fashion Parade 2024. This award for the best fashion parade. One aka ndị wo ndị sikwa ya niile na branch na station niile. Onye kachi Ngozi Okafọ. Onye kachi Ngozi Okafọ. Hey, okay, but that's now let the judge of the nations of this world. As the chairman of the operator got shut down the fire in Guru Nigeria. I know when the youth. I will use Godian Youth. Luto Abu. I guess the kind of go there. I'm able to put it on my head in the you can even. Well, when the program happen, don't put the woman to go. Talk about the family. I know that's one in car. Only hate don't believe in that. Don't you 20,000 representative of the 20,000 naira every time that the man Obi Simon
maka na Igbo site n'ihu ike oke nwe na ama ọ na-amachighị azụ. Godian Youth na-aga ọgụ n'ihu n'ihu chighị azụ adịghị ya. Ana m ekele ndị organizing committee, the chairman of youth, na ndị ọzọ na-enyere aka ịfụ na mmemme a ife gaa n'ihu nke ọma. A sị na chi gaghị ebanye si ike n'abalị ike ya gazienụ. Ọgbahọ nghalị na-abaghị mgbakọpụ ọwụna. Mana ifere mma ka a na-enye enye. Ọ bụrụ na ọdụ mmanụ ha bi wee n'afọ a, gbaa mbọ n'afọ ọzọ gụrụ bi wee na. Ife na-ekwu. State ọ nọ n'ebe a, fụ na aba bụ last year, na-ebukwa ya this year. Ụdị iwe a ka m na-ewe. Ụdị anya ukwu a ka m na-eru. So if you make it ime ịgbasi mbọ ike na station ụnụ fụ na next year na ọyịrụ na station gị ya gazienụ. A na-ekele ndị abalị ya sị m ji ego n'uche ya sị ndị ego ji ego dị mma ya gazie. The youth and entire Godian religion na-enye ụlọ envelope wee na-asị ụlọ sie ike jide nke unu ji. Nke a bụ iko ọlaedo, iko ntụrụ ugo ka anyị na-enye ndị Aba, the headquarter of Godian religion worldwide. Chineke etu ego ugo anaghị na-etu ugo na-aga n'iru ka o tuwere isi ọnọdụ anyị ugo ka o tuwe Godian religion niile ugo n'ebe niile ha nọ n'otu ọdụ wee sị n'ihu ka anyị ga-echi ya zadere ka Chineke anyị na ezumezu ụmụ mmụọ na ndị ichie anyị nye aka weta ife ọma dị n'Aba mee ka o ruo steshọn niile dị iche iche ugbu a na mgbe niile ebighị ebi. Thank you, congratulations to Enyimba of Aba Station. 1 or 2 words of appreciation from the Bible. Okay, children, before we get the big honor, as them was in here after, okay, they got them the same. Here after our